Obrele na mgbagbu na Isimbido Television ya webe ihe niile na-eme oge ha je weturu unu ya bụ asọrọmpi nke mba Afrịka ya wụ nke akpọrọ African Cup of Nations na Isimbido Television. Echefukwala na aha nka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel aha m agbanwebeghị ya wụ gaje weturu unu na-agwa unu ka o si aga na African Cup of Nations maka anyị na-eme oge ọbụla na-azọ asọrọmpi bọọlụ ụkwụ anyị na-adị weturu unu ya na-agwa unu ka o si agagasị oge niile na Isimbido Television dịka o si dị ka o si adịgo ugbu a ọ ga-awụzi a na-asị na a na-ama mbe na-abụ nke bụ oke mana ugbu a awụzi mbe na-abụ nke mbe iri abụọ na anọ ya ndị dimkpa ndị obodo dị iche iche ma mba dị iche iche họpụtara dimkpa ndị ga-aga ma nọchite anya ha na African Cup of Nations. Ugebere na mgbagbu dịka onye ọbụla na-eche ka ha mara ka ọ ga-esi na-aga ka mara mba ga-ebu ya bụ iko ya wuru ka o siri mana n'ụbọchị taa tupu ebido ya bụ akụmakụ bọọlụ ụkwụ a ga-eweturu unu ya dịka o si agagasị dịka o si bido ma nke a na-asị enwe nke ndị bekee na-akpọ history ka unu mara kwano ya wuru ị na-ekiri ya bụ African Cup of Nations ị na-ekiri ya bụ akụmakụ bọọlụ ụkwụ gị mara na otu a ka o si dị ya wuru ka o si adị. Echefukwala na ọwụ na owere ozi chọrọ izite ma ọ chọrọ ịsa ajụjụ anyị ga-emekwa ajụjụ ndị anyị ga na-ajụ na ya bụ ihe emume nke ga-eji eme gịnị ewetakwa ihe nrita dị iche iche a ga-ewepụtara gị akara ekwentị nke ị ga-ezite ozi gị ma ọkwanụ ị ga-ezite ozi gị amara ihe bụ asịsa ị nwetara na ajụjụ a ga-ajụ kwa ụbọchị ma mgbe ọbụla a na-emepụtara gị ya bụ ihe emume ya wuru ka o si dị dịka m si kwuo na mbụ na a ga-ewetara unu gwa unu ka ya bụ history ma ka o si bido African Cup of Nations chi bido obodo nke mbụ ndị ụzọ wepụta ya bụ African Cup of Nations mba na-akpọ ya Unity Cup, African Unity Cup wuka ndị a na-akpọ Egypt. Ndị Egypt ndị ụzọ were the host country na African Cup of Nations. Obodo bịakwara mba atọ bịara ya bụ akụmakụ ma ebe ya bụ bịara ya bụ asọrọmpi naanị atọ enwere Egypt nwee Sudan nwee Ethiopia ya wụ ndị Egypt ndị wụ the host country na ya bụ n'afọ 1957 ndị bukwara ya bụ iko mgbe ahụ ndị Sudan ndị meriri Egypt ha meriri Egypt wee buru ya bụ iko ya wuru ka o si dị orukwa n'afọ 1968 ka ebidorozi gbawazie ya afọ abụọ ọka ịhụ mgbe ebidoro ya bụ African Cup of Nations ọwụ naanị ọwụ mba 24 ndị bịa abidoro with mba atọ ndị bidoro ya dịka m si kwuo na mbụ Ethiopia, Egypt nakwa Sudan ọha wa ndị bidosiri ya bụ iko ya wuru ka o si dị eruzie na 1968 dịka m si kwuo ebidozie mere gịnị agbawa ya afọ abụọ ịma mgbe ebidoro ya bụ African Cup of Nations dịka m si kwuo na ọ dị atọ ebe mere gịnị mba dị iche iche abịa esonye abịa ebido nwetawe ndị ka asatọ abịa dịwa asatọ eshi na asatọ baa na iri na isii eshi na iri na isii baa na gịnị 24 dịka o si dị abịazi na 1968 ka e wetara ya bụ iri na isii ọ bụ na mba ebidozi nwezie mba iri na isii bịara na-adọ ya bụ iko mba Afrịka na 1968 na 1998 ahụ enwere iri na isii ka Nigeria bịara ya bụ asọrọmpi mana ha mechara gịnị pụọ olu na 2010 ndị Togo ndị pụrụ apụ nke ha na-akpọ gịnị withdraw awụ na ha si na gịnị ọwụ na agbapụrụ ha maka na ọ na-eme agbagide ya bụ akụrụ maka a na-akpọ elimination eme gị eliminate mana ndị Togo si na gịnị na ha achọzi ime gịnị apụ nwere ike ya wụ na ofu onye nwụrụ n'obodo ma ọkwa na o were ihe isi ike ihe emege n'obodo na-akpata ka eme gịnị asị gịnị ka obodo a eme gịnị withdraw ya from a competition that wuru ka o si dị orukwa na 2017 ya wuru mgbe bidoro ịma mgbe mbụ a na-agbabu ya bụ African Cup of Nations every January ka a na-agba ya mana oru na 2017 ịma ụfọdụ ihe awụ ihe ndị uche gị na-aga adị ya ị gaghị eche echiche si a na-agbabu African Cup of Nations every January ịma na mbido afọ oruse na nke agbawazie na eru na 2017 ebido na June
gbawe ihe ji bufe ya na from January gaa na June maka World Cup ichefukwara na afọ abụọ gara aga mgbe agbara gịnị World Cup agbakwara ya bụ vacation mete ya bụ African Cup of Nations ke ndị Cameroon bụ ndị wo gịnị bụ ya bụ cup ha ji anụlọ ha na-eme gịnị na-aṅụrụ nwa mmiri ha obere ya bụ keshi bufee ya ebido kama ga na-agbazi ya na January emewezi agbazi ya bụ iko mba Africa na June ọkwa mgbe ahụ ka eji emewe increase echefukwara anya ji sị gị na ihe niile wụ nwayọ mgbe bidoro ya bụ African Cup of Nations ka eji obodo atọ mana ugbu a enwezire obodo 24 wunde ha na ha ndị na-abịa asọpịa amara mbe 24 nke bụ oke ya wụrụ ka o si dị dịka m si kwuo ndị ofu obodo ndị wetara ihe iko mbụ kacha gbuo iko mba Afrịka wụkwa ndị mbụ pụzọ hosto ya bụ iko mba Afrịka ewu ndị a na-akpọkwa Egypt ndị Egypt ebuole ya bụ iko mba Afrịka ha buole ya 7 times ya ugboro 7 ha wawu ndị kacha buo ya bụ iko mba Afrịka ya wurikosi dị ka mpọpụtara na otu o si dị na ya wụ result na ọrụ na ịchọrọ ịmata obere dịka ihe na ihe emume nke taa agabetụrụ na nkenke otu o si agaga so that ya wụrụ na ị na-ekiri ya bụ matches a ga na-agba na-ege mmara gị sị oke ndị maka ndị na-enwe ndị mpanya ha na-adị aka ewe ihe ha na-aka ya wụ ihe ga-eji mara ma ọ ga-adịkwa mma ụta ma ọ ga-adị mma ụta na 1957 ewu mgbe ndị Egypt tinyere ya dịka m si kwuo na mbụ ndị Sudan ndị nwere gịnị wetara ya bụ ihe nrite orikwa na 1962 mgbe ebidoro ka m si kwuo na ebidoro 1957 a ka ebidoro eme gịnị ebe push ya na 1968 ebe push ya mee ka gịnị abịa gbawa ya afọ abụọ na 1962 a ka ndị Egypt mere gịnị wetakwara ya bụ ihe iko mba Afrịka ọtụtụ ga-asị na akwụbeghị m okwu gbasara Nigeria na ihe emume a echefukwara mgbe mbụ Nigeria winning their first African Cup of Nations title na 1980 na echefukwara mba ha ewere ndị dịka Rashidi Yakini ha ewere ndị dịka Sunday Olisa ha ewere ndị dịka ọtụtụ ndị agha na-eji echeta mgbe ha na-asị na mbụ ka bidoro na mbụ ka o bidoro mgbe ha na-adị agụ egwu ahụ ya wụ ịma nọ na mbụ ka o bidoro ya wụ na 1980 mgbe Nigeria busuru African Cup of Nations nke mbụ echefukwala na dịka m shikwuo na mbụ na ọwụghị naanị African Cup of Nations obido zawa African Cup of Nations maka na enwe ihe a na-eme ọtụtụ ọnwụ na owere obodo ma mba ọbụla nwetara ya bụ iko ole na ole karịa a na-eme gị na gbanwee ya aha ọ bụrụ na ị na-ekiri iko mba Afrịka mba ọbụla ị ga-amata na ọ bụ na iwe onye maka na ma ọtụtụ n'ime ha ga-ekiri ya bụ ihe onyonyo ụfọdụ n'ime ha emego nka akaga nka ọfụma mana ka m gwa gị o nwere ihe a na-emekarị mgbe ọbụla a na-agba iko mba ụwa iko mba ụwa ma iko mba Afrịka ma ofu mba buo ya ọ na anyị buru ya ugboro 3 ma ugboro 4 a na-emegide ebinye ha ka ha nọrọzie n'obodo ha abịa emegide bịa gbanwee ya aha agbanwezie ya aha ihe ọ na-azazi mbụ wogene a na-akpọ ya Abdul Aziz Salam Trophy ya wụ nke ndị Egypt mgbe ahụ gbara na ndị Egypt ndị wumpụsọ mesegene bupụtasịa ndị host the first host ya na-akpọ ya Aziz Salam Trophy ihe a na-akpọ ya mgbe ahụ emechazie mgbe ndị eburu ya ugboro 3 ndị Ghana buru ya ugboro 3 ha ndị pụzọ gbuo ya ugboro 3 na within ogugo ahụ ya wụrụ ka eji gbanwezie ya dakpọ ya African Unity Cup ebe a ka akpọrọ ya African Unity Cup mgbe emere ya mgbe agbagidezi ya eruzie mgbe ndị ọzọ ndị a na-akpọ Cameroon ọ ga-emecha m ga-agwa unu afọ ndị Ghana buru ya agbọghọ na ihe emume a tọọ ntị gị n'ala na m ga-ewetara gị ya orukwa oge ọzọ ndị Cameroon asị na gịnị na ha enwere ihe nrute a karịa ugboro 3 na ihe megịnị na a ga-ebusekwa nke a busara ha n'obodo ha emekwa otu aha bịa kpọzie ya African Nations Cup anyị eji bido kpọzie ya gịnị African Nations Cup echefukwana m si na Abdul Aziz Salam Trophy ebesi ya ba African Unity Cup abesizi ya ba gịnị African Nations Cup
ya wuru ka o si dị ụfọdụ na-akpọ ya African Nations Cup ụfọdụ na-akpọ ya African Cup of Nations ya wuru ka o si dị ihe ọzọ m chọrọ ịkpọpụtara unu mana a na-asị na ewere ndị wu ọkpọkpọtọkpọ na ya bụ African Cup of Nations ya bụ ndị na-akụ bọọlụ ama ọfụma ile anya onye a na-akpọ Etofields onye a na-akpọ Didier Drogba epekwana Nigeria ị ga-ama onye a na-akpọ JJ Okocha ị ga-ama onye a na-akpọ Rashidi Yakini ị ga-ama onye a na-akpọ Pokal ya nwa Cameroon ọtụtụ ihe ndị aka ga-ewetara gị n'emume a ihe ga-eme gịnị ị ga-eburu oche gị nọrọ ọdụ na-eme gịnị na-ekiri na anyị na-abịa ka anyị ga-eme gịnị ka anyị ga-geretụnụ legharịtụ anya ikom highlight nke a na-akpọ ya highlight n'okwu ndị iti legharịtụ anya gwa unu otu finals ndị agbara n'ogugo afọ ole na ole gara aga anyị na-abịa chụtụ unu agakwala ebe ọbụla na ọka bụkwa n'isi mbido telivishọn anyị na-abịa